no ono ga mountain kono no akiko na egu Chisco Umueri awa advice nto nyende mmadu why wale nto mulako ono fife na meri fife no bodo nchoka igwe mmadu mata ka etieke ne uche ono fife na menno anumu mbebu gbogbo ene me mmadu na nwata kile achọtali nwaanyị ọ ga-anụnụ onye na-emesu na onye anwa tozie ọsọlịa nne na nna ya ga-afọsọlịa na ọ ga-anụ onye anwa iwe ọchịzi anụ na o nwere ike ife anwa emere fọs ọma last o nwere ke mgbe kwesịrị ka mana abụ wee bienụ esemokwu adị na the family enu ga-abụ mkpọtụ na ala ga-abụ mkpọtụ iwe ọchịa na everything mmadụ na-eme na-abụrụ ebumnobi ya etin na ada last so ọ na-aka mma mmadụ ijili aka ya jee na-abịa kwulifọ like so the thing mkpụziara awa m ọ bụrụ ife ọzụta na-abịa maka na ịma na nwaanyị abụ ife nkechi n'ọbịtọ ya talụ iwelu so ọ ka mma na mmadụ ji aka ya wee jee chọọ nwaanyị ọ ga-anụnụ ọ ka ọ si menụ lọvụ egbuo m ije lọvụ ije lọvụ ije lọvụ aka mụ na gwa ije lọvụ ọ bụ jelijebe o nwere ọnụ egosi ije lọvụ nọ chukwu si anyị jee n'ụwa ka anyị mụọ ọmụmụ n'elu anyị waba ụra anyị ga-eju n'udo nụ oje nwa mụ ọmụmụ oje waba ụba oje waba ụba ije lọvụ ịma na abalị kpuru okwu ada afụcha ife dị ya n'isi anya ma ọ bụ na chefu oyi ọbịa maka na ịma na ara nyụrụ ikpo isi abụ ife a ga-agụta ọnụnụ dalụ maka na ị na-eji anya na asa eze rapụ igbo ya ịtali maka na ndị Igbo tụrụ n'inu si na ị na-eliri nsịkọ na nzuzo ịtali dalụ maka na abalị mele atụlụ ọ dịka onwere mpi eji eje ọgụ ọbịa ibi na anya alụnụ mana onye ọ dịlị na-ebu akpa ya alụnụ ije lọvụ ije lọvụ agwa mụ na agwanụ bụ ije lọvụ nụ agwa mụ na ebe ije lọvụ bịa onye mụ na-atinye uche na ije lọvụ nụ ibe mụ na-akọwa ụmụ nwanne m maka gịnị nụ ibe lọvụ melere ike nne lọvụ nọ ọjọọ ka njọ lọvụ nọ ọmakakwu ọ na-enweta ibe ọma ọ na-enweta n'ihe ọjọọ onye ọbụla tinye uche echeta m ụgbọgboli ma ọ na-aka mụ nwatakịrị ewu chinudeyi onye ga-esi ebe o esi wee gbodo na nwatakịrị si na nwa ya ga nụ ya nụ mọdị na nwatakịrị e ga-emekwa mmanya n'isi ya ọ ga-adị na nwatakịrị nụ emesịa nwata sozie gbagbawazianụ mpọnụ ọtasịla abụnụ ibe ọma nwee melụ ya nụ onwe bụzia nịle ọvụnụ onye nke ọ ga-anụnụ gbalatazianụ bebe nụ wekpọọ mmame ya nụ ya bụrụ lọvụ ya nụ onye nke ọ ga-anụnụ wekpọzia papi ya nụ ya bụrụ lọvụ nụ onye nke ọ ga-anụnụ ụkwụ nwee na ya leba ụkwụ nwee na ya leba mama ya jụrụ ajụnụ maka gịnị ka o ji ejụnụ kpanụtala nwaanyị anụ mmadụ na nwatakịrị papa ya jụrụ ajụnụ maka gịnị ka o ji jụọ kpanụla nwaanyị nwanne m mmadụ na nwatakịrị nụ mana nwatakịrị nụ ọ tagidela afụnụ ọgide mbụ n'elu ụwa ibe nwedele ya mmanụ nwe bụ n'elu ọbụ ya nụ nwesị na ahụ ka nụlele ya nne ya nwejụnụ mama ya nwejụnụ nụ ume ibe nwanne m ije lọbụ nọ maka mma alamanga obibe na-ewute m n'elu obibe na-ewute m n'ụlọ ya ibe na-ewute m nụ bụ n'oge nụnụ onye bụ ọbụrụ nụ o nwere ike nụ ọbụla onye gbalịa mbọnụ itogesi bụ mmadụ ya bụ ọfụ ya nụ ya bụ ọfụ ya nụ mana o nwere ike nụ onye ka bụ ndị ebe kwelụ n'onye ka ọ ka nụnụ o nwere ike nụ ọbụla ọ nọ na vileji nụ na-agbanyela iko nụ na-esoro m okolobịa obi ibe na-ewute m ọ
ọbịa ka nna kọwa ụna n'ụlịa nwanyị nke nọ n'ụlọ kede na vileji nụ adụ m ka njụ ese nụ ede ebe ọnọdụ n'elu nụ ebe onye ọzọ na-ata afụfụ ebe onye ọzọ na-ata afụfụ onye na-enwere nwa bụ na-enwe nwunye nwa nọ ọkwa n'ịgba bọọlụ nụ nlacha ụlụmanụ ebe ịwụla arụ nụ ebe ahụ ka ị ga-achịta agbanye ewu timegbuo m ala nga onye mụlere banye ụka anyị na ije lọvụ lọvụ egbuo m lọvụ egbuo m lọvụ n'ogbuo m lọvụ n'igbuo m ije lọvụ ọkọ si menụ eyi abụ ihe kpaba n'esi nwanne ọbịa dalụ ọbịa atụrụ si na ọ bụ eziokwu nụ ya mara egwu agbanụ mana egwuregwu bata na mkpụrụ nyawu ibe nụnụ mana uche nwụrụ dụkwa ya na arụsị na-eli asaa olisi asaa anya ma dị edo atụrụ si na ọ ka nya na-enelu ya nana ụmụ anụmanụ asị na nya dị nzuzu ọbịa ọbịa ya na-ekwu na ọdụ enwe pere mpe nta nwere mma na-edebukwa dị ọdụ ọjọkanụ Chisco na igbu omo ịnụlụ ya natara onye ma olere oke m ka anyị na akụkọ ji bịanụ ogene ka na-ekwu nụ ụna n'ụlụ ya obu otu nwaanyị anụ kedu abụ ya nụ ọba na-agwa ntị ma ntị na nụrụ kpọkịlị kpọkịlị ọ mụrụ otu nwoke ọ dị na nwatakịrị ọnụ ya nwaanyị anụ eche nwe debelụ ya nụ oge etolitenụ ụtezi enwe n'nwaanyị nwanne m ka o wee bulie wazi ya ọ nụrụ nwaanyị anụ otu nwoke ọ mụrụ ọ nụrụ nwaanyị anụ obetie ya n'ụlọ akwụkwọ o banye agụmazi akwụkwọ ogowe etu esago ogo ọ gụsị akwụkwọ nụ wetọba n'ebe ọ ga-alụ nụ n'ụlọ ya ọ na-ahụrụ obodo oyibo embata obodo oyibo nụ akwụ ji bịanụ akwụ ezuru oke nwanne m grivisa na o jiri bịa n'ime obodo oyibo nụ enwetie ya na selụ nụ ọ nọrọ ọnwa na-atọ nụ n'ime selụ nụ mama mụlị ya nụ ọ nọ na vileji nụ na-egoli na nwa jele obodo oyibo nụ nọ n'ụlọ ya ọ na-egoli nụ ụmụrụ na nwe nọ na selụ onye mụlere bayo ọnwa na-atọkọ nnọlụ otu nwa agbọgọ wejelu nwebe na selụ wakpọ ya ezi nwanne m edibe bụ nsogbu gị iji nọdebe ọ sị na anya bịalụ n'ime obodo oyibo nụ na ịwere ogiri visa ọbịa bụ nsogbu ahụ na ọ bụ nya nji ebe nnukwu na n'ụlọ ya nwagba ọgọ bịa kpọnụ si nye nwe ndidi nyanye ya ewu izuụka nyanye ya ewu wiki nye ga-enweta elu ya nụ giri visa ka oge oge jigaghalị nwagba ọ ga-anabasị ya nụ wee jee nwe gbaba mbọ nụ otu oge esi nweta nụ ya bụ giri visa ọ nwetazie ya nụ o nweta na selụ onyezie nye nwoke m onye nọ na selụ ebe ahụ ka o si pụtazi ya o dulie jezienu ebe na-elegwa webiele ya tanụ ogole juu ogole ebe ọ bụrụ nụ oge esi nwedenụ maka mmadụ ya dulie na rabia o dị ewe na rabia na n'ụlọ ya nwachọla ihe ebe ọ ga-alụ nụ o telie na kọmpin nụ ebe ọ ga-adịbụ mmadụ ọ nọdị na kọmpini nwanụ webaba mbọ kesi agba ebe ahụ kosi bawa ebe ahụ kosi chawa akala ka wee chawa onwe bụrụ big man nọ n'ụlọ ya ọ nata vileji ma kpọsịa ma mee ya nụ ya bụrụ lọvụ ya nụ onye nke ọ ga-anụnụ onye nke ọ ga-anụnụ ma mee ya wee tie mkpu nụ si ya rapụ onye nwa ama na ụlọ nwaanyị nụ
mode na nwatakele na manule nwanya no mode na nwatakele okpolo babe ya se na nya bụrụ lo onye nke ọ ga-anụ onye nke ọ ga-anụ no papi ya si ya rapụ onye nwa na manule nwanya no mode na nwatakele ewu unonolia ebe abụ ka nsogbu si desia ebe abụ ka nsogbu si nwe desia no ogwu na ka iru na azụ nwe kalịa atara ewu chimewu omo mo aro na mapia ma dalo ona akakwa mmanụ ịmụta nwatakịrị onye tesa azụ ya unonolia ọgbonye ọ ga-anụnụ lelie ebe ka ọnụ nwaanyị nọ onye bụ obi ya nụ onye bụ obi ya nụ ịmụta nụ nwoke nụ lelie ebe n'ụzọ nụ ọnụta n'ọbụ ya nụ ịmụta na agbọghọbịa nụ elu ya ebe nwanne m ọnụta n'ọbụ ya o afọ sụ na nwa gị onye nke ọ ga-anụnụ afọ sụ na nwa yiyo onye ga-anụ ya nụ ịmanụ nọ dịrị mma lọvụ egbuo m lọvụ egbuo m natama Chisco na igbuo m onye mgbago onye mụlere ụbanye ụdalụ ndị Igbo tụrụ n'imi si egebu ụzọ chụpụ ebe fadọ mmụọ ọkụ aka na ntị ịma na abụzụ nwere ofe ọgba ebido n'oge agbaba egwu no ịghọtalịa ị na-esite na ji wee mara nwa ọdụmụ dalụ ịma na agba nkịta eze nụ iji jebe ya n'ọnụnụ ịtalị ọbịa lọvụ egbuo m ije lọvụ ije lọvụ ije lọvụ aka mụ na agba ije lọvụ nụ ọ bụ jelijebe ọnwere ọnụ egosi ije lọvụ nụ chukwu si anyị jee n'ụwa ka anyị mụọ ọmụmụ n'elu ụwa anyị waba ụra anyị ga-eju n'udo nụ oje waba ọmụmụ oje waba ụba oje waba ụba ije lọvụ ndị Igbo tụrụ n'ili isi ana m eze eso agba nwata n'ebe ọ bụ ọka anụnụ ịtalị abavụ kpachi onesi nwanne talụ onye ka mụ na-ego na-abịago onye ka mụ ji bịanụ ịma na n'enunu na nwanne nwere ogbe di onye ka mụ ji bịa ka anyị na onye na-egwu ọgọ bụ na o nwere ibe o ji galụsịa onye ma ole erebe anyị omekọsịa bụ nwanụ ezienu Chukwu Omeka ọbịa bụla agụ na onye mụlụ ere oke bụ dalụ omekọsa gị bụ pekene dalụnụ atara onye mụlụ erubanyụ ka ije ọbịa bụla agụ na mmadụ elu na-ejeri eje ọmaka gịnị n'ụwa ọmaka ndụ ya ọmaka gịnị nụ ọmaka ndụ ya nụ ị ga-ejekwelu nko gị maka obodo gị ọbịa bụla agụ na onye mụlụ erubanyụ dalụ ezienu Chukwu Omeke nwa ụfọdụle nwanne m ahụ onye mụlere ụbanyụ asị m Chukwu gozie gị natara ọbịa bụla agụ na ka ije Chukwu Omeke nụ ya bụ nwa ụfọdụle ọ dị na nwatakịrị ete ya nụ na akwụkwọ nụ ọgwụ etu esi agụnụ ọgwụlagwa ọfụma nne na omekọsịa bụ nwa ọbịa bụla agụ na onye mụlere ụbanyụ dalụ ọgwụla akwụkwọ nụ etu esi agụnụ ụnanụlịa onwe kwụsịanụ nya bụ akwụkwọ wechọba ebe ọ ga-alụrụ o jere nwa bọyị n'ime Ọnịcha donu ugwu agba obosi n'ime Ọnịcha do onye kpọlịa nwa bọyị onye gụle erinu o jere nwa zụarịanụ abịa moto pasịnụ ọ gwọrọ Chukwu Omeke nwanne m ọzụzụ maka na ọ bụrụ ibe nya na chi akpalị ka o jere zụa onwe zụsịanụ nya bịa bịa o nwere ole isi Omeke gwalụ na ye ya natawa mụlero banye onye mụlero na ọbịa na ịbịa mịa dalụ ọbịa anyị egbuo m ọbịa ọ nọgide na mụle ụnanụlịa
ọ na-ewute omeke nwanne m ọbịa bụla agụ ya kwụsịrị akwụkwọ ya nwere ibe ọ na-alụ n'ụwa ọbịa wee sechi ya nnụnụ ya o jele nwa bọyinu na Nnewi ọ jere ụzọ mechi pas n'ime Nnewi o nwere isi ọnwa na-achị ya zụnụ na mụleroba anyị nụ wee jezuru n'ike ọ gbali ngwongwo ya site na Nnewi nwanne m mụleri nwanne m o jeli seluti ya nwanne m mụleri nụ ogene na-achụ ele na omeke ọ bụrụ onye na-achị gbalụ ọbịa ka ọ na-emezi ọ bụrụ ya ka ọ na-emenụ ịma na ime mmadụ ga-abụlele iwu na ọ ga-abụ ya nụ oge agụlụ agụ na ya onye mụleri nụ onye mgbaga na like daalụ nwanne Chisco daalụ ewe ịnọbụ ya ọbịa ọlọmi ya ịgbadono ịgba ọbịa nata ọbịa mụleri oke ịgbadono ịgba ọbịa nata ọbịa bụrụ agụ ego ịgbadono ịgba ọbịa nata ọbịa daalụ osisi Nnewi gbala ya na abaza mụleri ubanye wenogide nụ wekpọnụ mpi ya nụ ya ga-eje wee zụ abịa ọgwụ nọnụlụ ya gbanye nwekpọ ya nụ samelofo odile ị ga-azụ ụgwọ ya nụ ijela Ọnịcha do so moto paasị nwanne m o nwere oligisi ị ga-azụ ụgwọ abịa ọgwụ nụ ijeli Nnewi so mechi paasị o nwere oligisi ọbadị ọgwụ ka ị ga-azụ n'odebe anwa nụ chọmeke kwele mpi ya n'anya ga-azụ n'abịa ọgwụ nụ n'obi ibe nya na chi ekpala ọbịa ka ọ ga-azụ n'elu mpịa mbazia n'ụlọ wele ego onwe nye n'ụsamelu ụfọdụ ile n'aka atara ọbịa bụlagụ nna samelu wele gị enwe kwanye ihe wee ji amụrụ abịa ọgwụ nụ ọmụsị abịa ọgwụ nụ ọgụ ya setụrụ onye nụ o je nna buru iji ebe ahụ ka o je zụrụ abịa ọgwụ nụ wezugide na-etu esi azụ nwanne m n'ụlọ ya samelu ụfọdụ ile ọ na-amasịlị ime kamba ebe ahụ ka o bụzi abịa ọgwụ wee banyamazi ya lusie n'ime kamba ebe ahụ ka o ji nweta akalaka enwechawa nwatakịrị gbaba mbọnụ nwa dịka nwoke sade ọbịa bụla agụ na o kamba ahụ ka o jebelụ ebe ahụ ka o jela abịa ọgwụ ego oyibo weduru nwanne m na-abazi ya ahụ onye mgbago wee gwamakwa nwanne m na alụ ọbịa bụla agwụ nwanne m natara onye mụleri oke bụ onye mgbago ọbịa onye mụleri banyo na-alụ omekọsị ya bụ nwa onye mụleri banyo ọbịa bụla agụ na nwanne Chisco gị bịa kana alele ka mụ jibe ọbịa ọlụmiya ọbịa ọlụmiya ọbịa daalụ samelu fodile ọbịa bụlagụ nụ ọ sị mụ kene nụ nwanne ya nụ onye mena ka nwanne bụ ife nụ chukwu omeke nụ ọ sị mụ kene gị nụ ịmana nwanne bụ ife nụ onye meneka udogwu onye mụle irubayo daalụ onye meneka nwanne chukwu omeka sị mụ kene gị nụ ịnụlụ ya ịma na ife nasịa na nwanna manna ewo ịnụlụ ya emene kodogwu agweke mụleri nụ emene kodogwu bịa agweke mụleri nụ emene kodogwu emere ka nne daalụ nene emere ka nne nwanne m nwanne Chisco daalụ ọbịa sị mụ kene gị bịa ọbịa bụ nwanne m ịnụlụ ya emere ka na odike na ị ga-abịa gwa eze daalụ natara agweke n'igbu ụmụ udogwu ọbịa bụla agụ na ka ije chukwu omekanụ ọ sị mụ kene nwanne ya onye kenekwudi chifu Vincent ọfọdịle dalụnụ ọbịa sị mụ kene gị ego ịgbanda onye mụle ego bayo ka anyị nanụ
ọbịa bụrụ agụnụ ọ sị nwoke nenu ndị bụ ọfọdịle niile onye ka na-ekwudi chifobi na ọfọdịle omekasi nwoke nne gị ịnụlụ ya nwanne bụ ifenụ nwanne amakagwa ọ sị nwoke na-adị ya jọsi na ọfọdịle o adamoni dị ọra mma o adamoni dị ọra mmanụ n'ezi nwanne m ekene olisa na bekene chukwu ekene chukwu ọfọdịle nwanne Chisco bịakana alele ka mụ jibe o ekene olisa ọnụ mekene gị o alanga anyị elusie na nne yi ewu chimubia chukwu omeka osi abụ nwa ahụ samelo ọfọdịle ọ sị mụ kenenu selas n'obi efuna udogwu na nne yi selas n'obi efuna udogwu na nne yi bịa o ka anyị jee ejele m nwa bịanụ ka mgbọkwunu nwanne m nenu nwunye m na omilimalụ obi dị ihe asị na oji ọbụnụ isi eze nke na-eso okwu nwunye Chisco daalụ isi eze nke na-eso okwu nwunye Chisco daalụ eletrik nwaanyị nọ nwunye Chisco daalụ onye ka mụ na-etunu site n'ọfọdịle o ewu daalụ da nwunye Chisco n'ịgadị site n'ọfọdịle akwele ka o si bịa o adamu daalụ nwunye m n'ịnọ mma oworibe gebe gị chachali maka na ịbịalụ mgbago nwoke ka iji gba anyị iru ugbo gozila anyị na nwa n'ụlọ ya bụ onye nụ odozi akwa bịa bụlagụ eletrik nwaanyị na-alụ isi eze nke na-eso okwu ataba nwunye Chisco na-alụ arụ nne megbuo m ụlaga ka kene nụ nwanne m chukwu ebuka ọfọdịle ka kene nwanne m a chukwu na-echere m nụ nwa ọfọdịle nke bịakana nwa bịa bụla agụ ịnụlụ ya ezi aba ka ego nu chinetere m anyị nwere chibụ eze n'ime ọfọdịle n'ụlọ ya ọfọdịle na chukwu gozigi ya onye mụlere ụbanyo daalụ atama Chisco na igbuo m omekosi abụ nwanụ ọ sị mụ kene Uchenna onye ka mụ na-ekwo Uchenna Chisco achịghị mụlere ụbanye achịghị na-eme ya achịghị na-epi amịa achịghị na igbuo m alụsị Uchenna na igbuo m achịghị dịka na-egado daalụ achịghị dịka na-egado ọgawa daalụ nụ atara Uchenna na-eme ya omekosi abụ nwa ọ bịa sị mụ kene gị nọ onye mụrụ agụ na o anyị ga-anwụ n'iru ọlụ a mbanụ anama mụlere ụbanye nụ anama mgbago mụlere ụbanye ka ije onye ka mụ na-ekwo daalụ n'onye wele mmadụ iko onye nwere ego achọba Chisco atama atọni nwanne m o daalụ atọni nwanne m akwụ na-esi obi kenụ onye mụlere ribe anyị nwanne Chisco gị bịa kana ama nwụ n'iru ọlụ a anyị ga-nwụ n'iru ọlụ atọni nwanne m daalụ ịma na-ekesie nụ n'ama ejeze nata n'obi ịma na-ekesie n'ama anyị nata nụ n'obi nwanne m akwụmụle iribe anyị ga-nwụ n'iru ọlụ a atọ n'ofe ogbune m onye mụle iribe anyị onye na-ala ike bịa o nwanne Chisco daalụ akwụwo n'ihe gbuo m akụ kpọrọ m ya o ịgba n'ụlọ akụ na-esi obi ike atọ n'ine ya ịgba n'ụlọ akụ na-esi obi ike onye mụlere oke ịgba n'ụlọ akụ na-esi obi ike akụ igbo n'ihi gbuo ma ịgba n'ụlọ akụ na-esi obi ike akụ daalụ onye ka mụ na-ekwunu ena m ndị nwanne m nwanne m bifenụ ịma na ibe nasị ya na nwanne m ọma na ahụ ena m ndị nwanne m royal odogwu ego onye mụlere onye mgbago nwanne Chisco bịakana nwanne Chisco bịakana mmadụ ka eji aganụ mmadụ ka bụ n'elu ụwa siza sọva nne nwanne m enna m ndị bịa o na ị ga-adịnụ ego m ka m ji eje n'ụwa enwere m ala ọchanụ ma enwere ala edo enna m ndị ofogbu nne m nwanne Chisco bịakana anala ike ka isi bịa alele ka mụ na gwa o ego ka njejenụ egwu ibe mụ na-etinu n'ọbịa ka mụ na-eje o enna m ndị nwanne m iri ji n'aka nụ
ọbịa ka ihe nye Chisco nwanne gị mmanụ ka eji eje obodo ena m ndị nwanne m royalụ na igbu omo daalụ royalụ na igbu omo daalụ daalụ nne m dị niile ya ọfọbụ nne m ntaba nne m dị odogwu ego daalụ onye m lere ụba anyị ego echimuo ntaba Chisco niile ya ka anyị na ibe m na-egwe n'uji m meyo n'ọgbọ meyo mo nnoche o dọgụla siri ya mmanụ ka eji eje ọka nwada nke natara o meyo nwanne m meyo niile ya meyo mo nnochie udogwo n'ọgbọ bịa udogwo n'ọgbọ onye m lere oke bụ ewo ime ya nenoke nwada bịa o meyo nwanne m bịa o alịlị ka mụ nakwa o meyo nwanne m bịa o dọgụla si mo nnoche o Pilo mule rubaye meyo ni emiya ise mu kanele yi nanele kwebinu onye mule rubaye nanele kwebinu onye mule rubaye meyo se mu kanenu nane kwebinu onye mule rubaye bia meyo no bia o ise mu kanenu onye kene ekudi ewo inule ya eti okawo me onye kwelu nwodanu okandi igbodogu ọkandi igbo bịa ewu chimebuo m onye ka mụ na-ekwu Chinedu nwanne m natama aka akacha mụ leroba anyị nenu Chinedu bịa Chinedu akacha ya bụ nwa mbada onye mụ leroba anyị ya bụ nwa mbada o onye mụ leroba anyị nenu Chinedu aka onye mụ leroba anyị na ọnụ mekene gị bịa weruo aka Chukwu dị alive ya bụ nwa mbada ịma na aka Chukwu dị n'ọlụ natama Chinedu nwa mbada aka Chukwu dị n'ọlụ natama anyị ga dị kechi nnu ịma na echi a na-akọrọ n'igwe natama natama Chinedu akacha bịa hụ ka anyị na anyị ekenego Alhaji Ofodile malechi aka ọ dachụ aka ya Chinedu si m kene gị natama Alhaji malechi ahụ ebe a nwoke dachụzi aka Sambala Udogu ọbịa anyị ekenego Chinedu si mụ kene kaneti nwanne mụ digi fish Udogu digi fish daalụ kaneti niile ahụ kaneti na igbu omo daalụnụ Chinedu nu ọ si mụ kenenu ọsụmasụ odili ya bụ nwa m ọra na nne yi oko si bịa o atama onye m ule eroba anyụ igbo no omemma na Malaysia Chukwu gozie gị n'ụlọ ya Chukwu gozie gị n'ụlọ ya ebe nwetelu nye anyị Chukwu lota gị nụ agwụrụ nwetelu nye anyị oge lie akọ ya omemma na Malaysia o kpọrọ m ya o ịgbadono ịgba omemma Malaysia bịa o ịgbadono omemma lezie na omemma ego ịgbadono ịgba omemma bịa omedalụ ya bụ managing director of Ata and the company director PhD Malaysia group chairman of Person Sky Sliver SDH PhD in Malaysia Osi muke neno Antonia Mora na kudozi ako ya Antonia Mora from Awada town na River State eba mukosi nutaya na state 3 awo nemebuwe mo Osi muke neno nwe ya no Tuso mumora nwa omemma Chinemere mumora nwa omemma Malaysia ewu chimebuwe mo Osi muke neno adi ya no amala Chukwu mora eze ada nini ya o ada one mama ada muna obuwe mo Malaysia ka omemma nozi ebe ahụ ka ọ dachụ aka ya omemma dalo kwuri n'ile ego Osi muke neno ezi enyi yenu biafra onye buche o nenu dibo umuleri kosi bia onye buchi ike mba ndị Igbo nu Malaysia ka dachụ aka ya
ikemba oni ibuomo inule ya aro neme buomo ome masi mukene samela amobi ogidi kosidia ome masi mukene ogidi kisi abiano malecha kida chwa kai do ewo alanga nwa ome masi mukene akubu eze malecha kosidia onuwa ewo orimili ndo ewo orimili nne ose mukene no tinu so chinedu ome masi mukene yo inule ya ikazo fobosi ego mo ka mo jeje o na o anya wo to to fo malecha dalunu ome masi mukene yi manu keja aka o Chisco ni enia o onye mulero ke budalu o jeyi onye mulero bani ovia bolo mi ya o ibadono ovia dan ome kosi abunwa o madono gba ovia biaka ovia mola guna dalu kwanu ejebe mu na namu onye ka mo choro je Francis nwa bebu Francis nwoke ejukwu ime mu oba namu machi meleze na nwa afra moto sobia o igwe moto ni no mma machi meleze na nwa iga de ka mmade no iga zo ka bia no ma iga na no ka bia no Francis nwoke ejukwu igwe moto ni bu omo machi meleze na nwa o dalu o se mu kanano Dr. Tony ya bo bibidika o se mu kanaya o chile mana west afrasi mu kanai manu keja kano ewo chimebu omo o chile onye mu le iri gbe enwe bia no o se mu kanne afrasi mu kanne no ude na nwa bo nwanne imo no nwuju ego no ya bo na madala ima no ngwuju ego ima na mada pugo onye mbosi izizi na mata na mukisi bia Francis Nwokechukwu obia se mu kenege na ewo una no ego afra motos dalo Francis Nwokechukwu o se mu ke no Okechukwu itaka do no Okechukwu itaka afra se mu kenege ewo inule ya itaka dalo afrasi mukene chinedu anijara tolese ma anibia o nese no kulo kanu no mata na munko si bia o tolese ni ebia medu wonne mo tolese ilongo bi me tem obia wase mukene nu to sebo bidike nyabu nwa bu enyi nyabu nse kujeje onye isisi na namu afrasi mukene gino egu muka mu seje no nse kujeje no Araba Ose mu kanenu Mike na wusia BG general ima no chile maga chi oso udogu no la mmedalo Mike nwan na wusia onye wele mani ko onye wele go inule ya Francis Nwokechukwu obia se mu kanege na Nwokechukwu igwe moto obia orimili ego ose mu kenenu Ikeju Obiesili Secretary General of Anamukotibia Ikeju Obiesili Secretary ni buomo onye demede Secretary ni buomo onye dedede onye demede buomo Secretary ata iko lise no mma Ikechukwu Francis Nwokechukwu obia se mu kenege na odogo na mobago dalunu Olwoko selu afraru Nwokechukwu o se mu kenenu oni anu enyi na muoji ko si be o ya beze kweche no oni wilebune oni ni biamia Francis Nwokechukwu obia se mu kenege na Francis Nwokechukwu igwe moto sia obia no wonne mo tei olimili araba ababo bachi unesi wonne mo no obia love ebomo I love emedife aye ide love o I love emedife aye ide love o I love emedife aye ide love o nakamon na wa o ide love o ide love o
ọbụ jelijebe onwere ọnụ kwụsị ije lọbụ nọ chukwu si anyị jee n'ụwa anyị mụọ ọmụmụ n'enu anyị waba ụra anyị ga-eju n'udonu oje waba ọmụmụ oje waba ụba oje waba ụba ije lọbụ